Ndị Igbo ụmụnne m ekene m unu na-ene anya n'ihe onyonyo unu afụ nwaada ya na-ewu Nneka Chimezie nke jekwanụ Sokoto jefu nwanne anyị nwoke na mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Ọ sị na mgbe ọ fụ Mazi Nnamdi Kanu na ahụ dị ya mma, Mazi Nnamdi Kanu obi dịkwana ya mma ka ndị Igbo ụmụ nwanne anyị si abịa afụ ya. Ọ sịkwa na Mazi Nnamdi Kanu ziri ọtụtụ ozi ya zie ndị Igbo. Ọ sị o nwere ọtụtụ ihe o kwuru ebe a nke ụfọdụ na-ekwukwa na ụfọdụ ihe nwaanyị a na-ekwu na ọ dị ka ụfọdụ o tinyere nnu na ose tinyekwa ogiri, ụfọdụkwa na-asị na ihe niile o kwuru ebe a bụ ihe Nnamdi Kanu gwara ya, mana ụfọdụ ekweteghị na ọ dị ka o nwere ihe ụfọdụ ihe o tinyechara. Mma hapụ unu na ihe onyonyo a tekwara aka beti wetuo unu ntị ana ka unu gee, unu ga-amụtakwanụ ọtụtụ ihe n'ihe onyonyo a. Biko gee nie ka m mara ebumnobi unu. Mgbe unu nenechara isi onyonyo unu amarụzie were ilu unu gụọ ezi unu ọnụ gwa unu amarụ ma o tinyere ose na ogiri na yabasị ka ụfọdụ si ekwu. Ndewonu. ọnụ ọ bụrụ na m abụdụghị onye Igbo ama m ihe m ga-eme onwe unu. Ana m asị onye biri ibe ya biri ise maka na onye biri ibe ya biri elu ụwa dịrị anyị na mma. Ịghọtago lọlọ Nneka Chimezie ịgala ya bụ mba ifele ya bụ okpukpu mmiri asaa, iyi asaa, agbara asaa, bandit asaa, terrorist asaa, ifechinye dị ya n'elu fega na steeti Sokoto bụkwa ebe ị gara hụ Mazi Nnamdi Kanu. Na mbụ kedu ka ọ dị? nke mbụ bụ na ana m ekene Olisa ka anyị si wee gaa ije ahụ bata gaa ya ọfụma n'udo na ọṅụ. It was a very smooth ride. Anyị fụrụ Mazi Nnamdi Kanu, Mazi dị mma. Ịma na afụrụ m ya oge ọ nọ n'ụlọ ikpe, oge ọ gara ụlọ ikpe mgbe ọ nọ na DSS. Kịta ka anyị ga-ama na Mazi mara mma okorobịa, ahụ dị ya mma, ọ na-amụke na-amụsọ amụ. Ịma na ọ bụkwa onye amụ, hapụ iwe wepụ ya, onye abụkwa onye amụ, onye abụọ onye nganga, onye abụọ ya na-akpa mmadụ. So oge ọ fụrụ m obi bụ ya saa aṅụrị. Amadị m ka o si wee mata ihe m na-eme, wee kene m na ọrụ m na-arụ, sa anyị jisi ike. Ndị anyị na ya so gị ije abụ Ezeri. In fact, ọ Ezeri tere m na his entourage. Anyị ji wee gaa ije anụnwa. Unu lekwana anya n'ihe ndị nsend unu ga-ahụ ya mụọ. Ezeri bịakwa kpee ekpere. Amadị m how spiritual that Eri Kingdom dị. Ha na-eme more of ikpe ekpere, ọ bụ ụdị ikwu okwu dị aṅa. Ọ bịa kpee ekpere wee sị na Chukwu ndị Igbo ga-edonata Nnamdi Kanu na ọnụ ihe ya ji wee bịa ka ya sị ya jisi ike na anyị fụrụ ihe ọ na-eme ana ihe ọ na-eme dị anyị mma. Anyị na oze ndị Igbo na Sokoto kwa kpọtakwa ntọraji ya. In fact, Igbo dị mma. Eme ndị Igbo asị Igbo afụrụ onwe ha n'anya, Igbo adịghị enyere onwe ha aka, ha riwa nsị ọnụ. Ihe a bụcha ndị a azụrụ na Lagos bịazie na-emezi omume bute omume ndị obodo a na ndị azụ n'ugwu Awụsa. Nwafọ Igbo bụ nwafọ Igbo azụ n'ala Igbo nwụju mmiri ara afọ na-eme ọtabiri onye nwanne na-enyere nwanne ya ka ihe eji mara ndị Igbo wee inye aka. Ndị a moto ruru 6 pọtasịa bịa bụrụ anyị ma eze ndị Igbo na Sokoto. No, ọha na eze project na Sokoto, onye isi ndị Igbo na Anambra, onye isi ndị Igbo Anambra, onye isi ndị Igbo Enugu, ha ncha dị o steeti onye isi ha bịara. Ọha na eze bịa akpọpụtasị amadi past ones, moto ha ka eji kwọrọ anyị gaa. Anyị gasịa ha pụtakwa ga nye anyị nri, kwọrọkwa anyị kwọpụ anyị n'airport. Enweghị m any stress ịchọba taxi ma ọwụ anything. So odo oge anya na ọ gaa na-alụ bụkwa that spirit eji na-alụ ya. Anyị wee fụ Mazi, obi tọọ Mazi ụtọ. Njọ ya ụfọdụ ajụjụ nsị ya zie m ozi. Ajụjụ m jụrụ ya bụ ọtụtụ ihe na-agbagwoju ndị mmadụ anya na-efegharị n'iru akwụkwọ. Anyị amarọ nke bụ nke sokwa agbagwoju m anya. Nke mbụ m jụrụ ya sị ya biko kedu ndị anyị na-eso eso, kedu ndị awụọ m onye hip hop, abụọ m onye ESN, mana onye ọbụla bụ onye Igbo si na ihe ndị hip hop na-eme ọ nọghọ kwado ma ọ bụ si ya kwado gyobasị mọtụ na ndị kwadoronu maka ihe okwu ha na-ekwu gbasara ọnọdụ Igbo bụ eziokwu. And sọsọ ya nwa nwere ike ime ewu isonye n'ụzọ m nwere ike na-etinye ọnụ and ịtọ ha ka ọtụtụ ndị Igbo si na-eme. Masị ya biko
kedu ndị bụzi ndị otu gị? Ọ bụ ndị otu Simon Ekpa ka ọ bụ DOS? Kedu ndị Igbo ga-elegara anya tata? Ọ sị m na DOS. Na DOS bụ IPOB afro anya tata. Na onye nwa hiwere DOS, ọkwa ya ma bụrụ onye isi DOS. Nsị ya biko, ka ezi ihe kpatara iji wee nwee si DOS oge ị bara na nga? Ịpụta kwuo si onye a ga na-ege ntị bụ Simon Ekpa. Ebe ị nwere DOS, ọ sị m n'oge ya gara ebe anwa ya na nwa amadi ahụ debe ahụ ka onye otu mara okwu ekwu, sọsọ ihe ya gwara ya awụ ya kwubu okwu n'igwe okwu were gbasawa okwu na ya nyedikwa ya onye isi. Ya bụ Simon Ekpa. Mazi Nnamdi Kanu sị na ihe ya gwa Simon Ekpa bụ ebe o nwere olu nkwuwa okwu ya si ya were igwe okwu. Ọwụ naanị ofu onye na-agbasa ozi n'igwe okwu ndị a, ọtụtụ ndị na-agbasa ya wee sị ya ngwa ebe ọ nọ n'ebe ahụ ọ nọ ya were igwe okwu gbasawa okwu. Na ọ na-ama anụhụ na mgbe ya fụrụ na ọkụ eri ọ bụ ọzọ ihe a na-ekwu ka a na-eme, ya gwakwa ndị mmadụ onye sokwere ihe onye a na-ekwu na ọ bụdị ihe e kwuru ka ọ na-eme. Anụrụ m mgbe ọ sị ya kwube, nụkwazie mgbe ọ pụtara sị na ihe abụghịkwa ihe asị mebe. Mgbe esi ya oke ọ dị mma, enwekwe ndị otu dịkwa iche iche kịta na-afakpute nna afụma ihe dịka David writing song. Ọ dịkata ha na-ede akwụkwọ na-ekwu okwu dịzi ka gị na ha ọ na-arụ. Maka na mị na onye isi David ma ọfụma ya dị mma, ogwu ya si ya ka eji ihe ọjụzi dịka akpọchapụziri ndị DOS nwanọ bụ ndị na ọdụ ka ndị otu ahụ ndị isi. O mepee na sị m na ọtụtụ compromise gị wee chi oke ya compromise ya ọ bụzi otu gị na ahụ ga-represent ọwụ iche hụ na ọ ga-aka m otu unu batara file na-enwe ka o si dị unu ahazie ha karịa ịwakpụtezi n'etiti na-ekewa ọfụma. Ajụkwara m nwanne ya nwoke ajụjụ a, njikwa ya sị ya na ụmụnne ya na-emebi ihe, na ọmakwa ihe ụmụnne ya na-eme, na ụmụnne ya na-emebi ihe, na ịmana na okwu bịa ọ na-ede ka kerozin enweghị onye ụjọ ga-ekwepụta kwuo, ọ na-ede ọ dịgidede ihe ahụ mgbe ọ ga-ejezi oje kpitikpiti. Nsị ya na ihe ụmụnne gị ga-eme ga-enutu gị. Nsị ya lee ụwazi ike tata emasị na Igbo anaghị enweghị eze, Igbo adachi Igbo enyi ha ahụ. Inwekwa ike ịpụta ugbu a na-asị iwu onye isi Igbo gburugburu enwe onye ga-adọkwa gị n'akwa, enwe onye ga-akụ gị ihe, mana maka na ya amaghị Igbo nke iwu gburugburu ya, ọ mgbe ịkpọzi oku amara ndị ga-aza gị. Na nwanne na nsị ya na ọnọdụ gị ugbu a na-abụkwa Igbo, ọ bụrụ ezinụlọ gị na ị na-ede ede bụ Igbo, na emeghala ihe a na-afụtazi ya si ihe ezinụlọ. Nsị ya nna m ịdịgokwa nnukwu arụ kịta, ụmụnne gị ama mbụ ihe dị na gị iwuzi prọpati ndị Igbo kịta. Anya ka ị hụrụ eze eri ji hapụ ga nwoke ahụ adapụ apụ anyhow. Mụ nwa na ebe a wee very private person na-emere onwe m ihe, mana ọ maka gị ka m na-eji hapụ ga be m na-agbagharị, onye ọbụla na-agbagharị. Ọwụ maka Igbo. Ị ga-agwa ụmụnne gị ka ha ga-enyere gị aka dịka ụmụnne, mana ha nọcha dịka ha nwere ọtọriti olu ikwu okwu na-represent ndị otu gị, ọ ha na-agbachapụzi otu a gbachapụ ka ọ bụrụ ha nọ n'isi maka na ịwụ nwanne ha ọ ga-emebiri gị ihe. Nsị a were ụwazi ike, mana na-enwegwe m ụwazi ike na-etu a dịka nke bụkwa onye otu ya n'ala ebe ọ nọ. Nsị ya ịma ihe Igbo ji eso gị? Ọ sị m mba. Nsị ya integrity, Igbo kwetere na integrity gị ka kwụ ọtọ, na ịgwala anyị na anyị na-anụ olu gị mgbe ị na-eti mkpu akwa ịga na kọt ise na ị gaghị esi ebe a pụta eji gị Biafra. Anyị nwa nọzikwa n'ezi na-ehu ya aja na-agba mbọ ole anyị nwere ike ịhụ na anyị nyekwere gị aka
ka ị weta nyanwụ Biafra. Ụmụnne gị nọ n'ezi na agbarawe nke ha ji ga-achụ ego, agwa m ya komkom. Ha ji gị efere ego ebe a, efere ego ebe a, efere ego ebe a, ọ na-apịtọkwa aha gị. Ị ga-agwa ụmụnne gị ha nọcha, ha bịa ebe a, ha tupu ọnwa ahụ bịa ihe a nyere gị aka, ha ga-enye gị dịka ụmụnne. Ha ga-apụtago nyere gị aka enidide ha. Nsị na ọ bụrụkwa sọsọ gị bụ onye Igbo nọ na Sokoto prison now. Ụmụnne ha bịa ihe atọ ute. Nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị a na-ekwugharị ihe a na Igbo kwụsị iweta ego ugbu a na gị rekasha ebe a. Ha ga-enwezi ohere sef. Mgbe gị ha nwere family. Mgbe gị ga-ama na ha nwere commitment mọ. Ya dọọ nwanne ya nwoke a na-akpọ Emmanuel aka na ntị. O ji afa gị ana ego. Ọ pụtala ihe. Ị gwara ya? Ekwuru m ya. Ọ pụta gị, mana ọ pụta gị ihe nsị a na ọ na-ekwu n'okpuru. Ọ ga-adọta gị. Maka ndị iro nọ n'akụkụ na-achọ ihe a ga-eweta. Ndị niile a na-enye ya ego a na-eteki rekọd. Ụfọdụ ga na-etepụ ihe a na-etepụ. Anụ na m ọtụtụ ịmana akpa ịma na ota m nọchi enwe ọrụ ya na-ada akpọ m. In fact, enwere ụtụtụ ihe a na-agwa m. Agwachacha gị were uche. Ọ sị m si eziokwu na nga ha sị gị nekwa. Mana ọnọdụ ịchọ ka bifo ise ebe a na-apụta na ị ga-aha ndụ onwu ihe chere gị n'ihu, ịgwa ha lakpue. Imeghe ọnụ gwa ndị Igbo onye a ga na-eso na onye a ga na-enye ego. Kwụsị onye ọbụla ịdị na-ewere ego na-enye enyi ha. Ịsọwụ DOS. Gwa ndị mmadụ ha chi iwe ego ebe ahụ a ga-eji take care of you. Mgbe ị bara na nga mbụ, anyị ahụkwa ha ụmụnne gị ọkwa ndị otu ga ka Igbo na-eso. Iji mee ofe atụ, enweghị ihe a na-ezozi. Ije aha anyị gara nwa onye wetara ego ya. Enwere otu platfọm akpọbatara m a na-atụ ego, a na-achọ anyị yakata Nnamdi Kanu, a na-atụ ego. M sị mba, mkpọ nwanne nke n'obodo Igbo si ya no. Ị nwere anọkata ụgbọ a n'ofe onye a sị ka ere eze ego kpọrọ ndị mmadụ gafe onye a. Ndị be anyị na-egwu wayo ugbu a ka ndị na-agba mbọ. Ịhụ ndị be anyị n'obodo oyibo na-egwu kandum ka ndị kpọrọ ahịa. Ụmụ anyị nwoke obi anyị ndị nọ n'obodo a na-egwu chandum ka ndị kpọrọ ahịa. And ị mara na ihe dị na 419 ha bụ ihe ọbụla ọ dị ka social media. Ihe ọbụla ị nwere ike iji create content. Gị were create. So anything nọ na ha nwere ike convert were ya gwuo wayo. Ha were ya gwuo. Nnamdi Kanu wụ the hottest person nwere ike iji kọpụta mmadụ ego kịta. Unu ga-apịchi. Otu ya na-eme onye nọkata. Make a statement. Ya asa na-eweta ego. Weta ego a ga-enye ya, a ga-asọ na sign. Weta ego ka star septo. Ise ego atọ 1 billion. Weta ego ka star mozil. Ma lọya ha nke a na-akpọ alọ ejimakọ. Ihe ha ji eme wa nọkata na-akpọ na-eme organize. This guy nọ na agentị na ha achọghị ka ọ pụta. Ha achọghị ka ọ pụta. Onye a nọ na ha jọs na-akpọkpọ onye ahụ. Akpọ onye asị ma politician asọ onye alekwa ihe a na-eme ebute ego, asọ alekwa ya na-eme ebute ego. N'aha Nnamdi Kanu. N'aha ya. Mgbe gwa nwanne ya nke n'obodo ị hụrụ ihe a ịfatụ ihe a nwere ike ime onye a. Maka ndị Igbo ihe a na-eche ihu ndị a na-enyesi ụlọ ego a na-eche ka ọ pụta ihe ka ndị Igbo gbara nwa amadi azụ. Is finished. Ihe ka jikwa ihe ahụ na anyị ka na-ekwu mmadụ dịka eze eri ịga o sendịrị nnukwu ihe ka ọ bụ. Ndị ọchịchị ga-ama n'Igbo uche anyị ka dị ya. Mmadụ dịka mịpụta na-akpagharị kwechi na-ekwu, ha ga-ama na uche anyị ka dị ya. Ọ dịka mmadụ pụta ka na-emegharị ahụ. Ndị niile a na-emegharị ahụ achọpụtazie na ọ dịka ọ wụọla ahịa ezinụlọ. Onye ọbụla lakpọ obi ewu. So nke na n'obodo ka nna gbafe anyị aga ije a. Dọọ nwanne gị nwoke nke na-ebe aka na ntị na nke nwaanyị. Nke nwaanyị ọkachasị otu o ji agbakasị ndị mmadụ. Agwara m ya masị nwanne gị nwaanyị na-akparị ndị mmadụ. Ịma nwanne nwaanyị nke anyị na ya n'ebe a. Ọ na m bịara ebe a hapụ ihe m na-eme maka ọdịmma m, ezinụlọ m na Igbo. Ọ bụrụ onye ọfụrụ ebe ọ dị ya ka onye ahụ ọ na-abịa ayọ ego ma ọ na-achọ fevọ. Ndị na ụgbọ na-enwe fevọ enwetago gị n'aka. Anyị niile na-etinye ndụ anyị. Chika onye ọbụla ma ọnọdụ Madam Pinto tata na ihe ọbụla nwere ike imenụ n'ihi gị na otu m ji tigoro isi. So biko wepụpụ ezinụlọ gị. Ịsọ DOS concentrate ịgwa anyị etinye isi ebe onye chi nye ego onye ya ndị a enwetụ
asa aga ama nwonya ya ejide n'aka so that onye ọbụla na-agazi esi n'azụ ha maka enye gị ego apụta gwa ndị Igbo okwu nwanne ya pụta gwa ndị Igbo okwu ndị Igbo na-ege maka na nwanne ya onye apụta gwa lawyer pụta gwa ndị Igbo okwu a na-ege ntị the whole thing ha ji nwaanyị ma dị a mana ndị m hụrụ na-eshi ọnwụ na-epushi wu ndị DOS a kemgbe ihe aji if na ha nwawu ndị bụ tụtụ mkpu Simon Ekpa lolo nne kachi mezi ọ bụrụ nke ịmapa nne nke ma ndị nke ma yes ha nwawu dị IPOP ịma Simon Ekpa oji igwe okwu na-ekwu okwu nọkọtazie gozie aha mezie gọọmenti so ndị a jisikwa ike mgbe ahụ kwuru na-ekwu ha blackmailzie ịma ihe ndị mmadụ ji na-ekwu na ha nwa ji na-ekwu na gọọmenti youth ga ha wụ ha nwa blackmailzie ha nwawụzie IPOP a na-achụ adịzi ha ka egbuzie declare ha wanted IPOP kwuo Simon Ekpa kwuo nke ya ya kwe na ọta ihe na-eme wee gwasị ya si ya na ihe a eruola ogo mpụta maka ndị ụnụ alụcha n'ọgụ ugbu a na ndị Amerịka na-ekwu a na-akpụ ụlọ ọnụ ndị ala akarịala ga-ade leta submit karịa ụmụ anyị na-anwụ nsị ya maazị ndị mmadụ anwụkwala n'ihe a ọnwụ n'oge Igbo ọwụ unu gburu nwa bụla ụlọ Nneka Chime ga-eji blueprint ihe mege n'ụlọ mana mmadụ anwụọna ịnọchikwa at the point of no going back nke ụbọchị ike ka mma o mechara nke ya narị ego gara ụlọ lakpuo nke gị wepụtara pụta mmadụ anwụọ ihe ọbụla ndị Igbo megide mmadụ anwụọ nne gị na nna gị anwụọ ndị mmadụ nwere ike ịsọ nne gị na nna gị ma ndị ụmụ ha ma ndị ọwụ gị Igbo IPOP gburu mana ọ dị struggle nya anọsi n'etiti mmiri agaghị alawa azụ mana ị ga-akpachara anya na ndị nọ gị n'akụkụ ma iwepụ ha kwụọ otu kwụwara gị nsogbu adị ije anyị bịawu mmadụ ka a kpọrọ asị ya na a chọrọ ịkpọta ndị mmadụ onye were atụ onye Igbo weta ego nke na nke eziri ọ sị m na m ga-esokwu na enwe ya m gara anyị na-eme mother tongue day ịma ihe anyị na-eme mara ndị netụ ha anyị gajide asị m ya chọrọ m na a na-aga ịhụ m sị oke m sara ifu na m na-akwere ya asị m sonye ha nye m aka ekere ekwentị onye na-ahazi ihe mkpọ nwoke nwere sị m eziokwu na a na-ahazi enye ihe ahụ Tuesday m na-akpọzi ọ na-eme oteme si ya biko eji m ego m ji agbakwa tiketi ọwụ nọ nke adị m ekwede ekwe mana maka na eze si ya ndị ihe asị ndị eze a na-ahazi ndị eze amana m na ọ ga-adịta ọ ga-akwanyete ugwu ma ama m gburu ego m gbara achọdụ m pịtọ imetụ m na a na-ekwu ihe a asị ndị eze enesa ha ga-aga a ga-ewe m si ya ọ na-ewetaghị ego ọsị ka ezi ụdị arrangement dị ha o wee wụrụ na onye a wetara ego enye nwanne maazị Mbema ndị niile ọ kwesịrị ịhazi tụwụ ndị sị ha na ha ga unfortunately then ọzọ ndị onye nke haziri na mmụnwa ekwesịrị ndị eze kwesịrị ige ije a kwesịrị iri ọsọ nsọ eze eri gaziri ije mgbe chụpagide that man jụbi ya ekwepụrụ m ekwepụ m sị ọ na-aga eji ihe a na nwa amadi anọ na-ata ahụhụ ndị dịka anyị kwechiri ekwechi na ndị ọzọ nọ n'obodo oyibo na-ata ahụhụ onye na-aga onye ga-eji ego moto ya hara is an organic thing IPOP wụ an organic thing awụm their member ndị Igbo na-awụ their member na-enye aka na-eti ọnụ hiri nne because ọ dị organic onye enwedo eziokwu na enwedo esi Nnamdi Kanu mere advert sị bịa sonye otu ha onye nụ ọbanye onye chọrọ ịbanye so otu iji hụrụ na ọwụ ga don't monetize it maka monetize ha the same people mee organic eso okweche chọwa ego nke ha ha ga-aghọrọ Igbo aghọrị so mgbe anyị na-ekwuzi okwu ahụ ya sị m nye one example ebe ihe ego ka si ije na-abịara ugbu a na and ihe m ji kwe bụ onye work for the money nọ there the man na ọkụrọgbago ego ole ka e weta 6 million 10 million ọkụrọgbago nsị ya ihu the reason why onye chi ibi elete gị mee ya announce onye chi ibi elete gị onye ga-eji ego moto na ọ na social media akọwa aka ọ dị mma were 100 naira data ya send ya ọ dị mma ndị isi ịhazie ihe nhazie ebe a ga-awụ pilgrim ndị Igbo ga na-enute ivu na onye ga-eme ọ na-aga ya kpọrọ mmadụ 5 gbara ha ụgbọ ọgwụkwọ organic otu ahụ ọ dị sana na ị
ego eji eme nke a enwede ike iselekwa ihe a ga-eme ugbu a na ọnwụ na ihe niile na-aga through that your DOS asị ego ga-akọ ọwashi ha kwuara selekwa ihe a ga-eme before ị mara ihe na-eme and ngwa na handle na ya so it will be accounted for. So ịma dị ịpụta godo echi emenas a statement of account ị mara ihe mere ego ikwo etinyekwela ego na akaụntụ onye ọbụla enyekwala onye ọbụla ego na-awụdo onye dị otu onye dị otu a ịhụ ihe anyị na-eme akwụrụ and ebe ihe a si na-apụta ahụ n'aka ụmụnne andụ maka ihe ego a ka ha na ndị otu a ji na-eke ya ekishi ebe nta ebu imo ndị nọ na-anwụ ọsị m lekwa ozi o jiri m ya asị m biko na m gwa ndị Igbo na ndị otu ha awụ ndị DOS achọ nke ikwugharịa ya ọzọ ọ sị ihe ọ gwa m bụ onye gwara gị Mazi Nnamdi Kanu maka m jụrụ ya ele nke na-eme eme ele onye a na-eso eso ọ sị na ndị otu ya awụ DOS ọ jụọ m ọkwara m ahụ onye m si ama m ha o ebe nwere mgbe m chọkọta ndị ụdọ ndị hip-hop ka ha nọ ama m ifu dị mamapụ afọ ama m ya sị m na DOS ọzọ sị m owu biko na asọ onye Igbo ọbụla chọrọ ịdị eletie gbaa plen na-enye na onye ọbụla ego ọ chọọ dị ma ana m eche na sọsọ ihe o nidiri from ọsọwo nkwado obi onye ọbụla sie ike ụjọ atụla onye ọbụla onye kwuni anyị ejila ụjọ dara enwe n'elu anyị azọụla ndụ maka na ihe anyị dị awụghụ ndụ onye ọbụla nye aka ọ ihe ọ chọrọ andọ ya ka o ji chọọ ọ chọrọ ịghọta ma Igbo ọ na-alụrụ ọgụ kwadokwe ya rili ọ dịka ihe o ji bịa letewenụ m na Sokoto prison biko m na-ayị ume Igbo ebe ọbụla ị na inwe ego ịwụrụ nnukwu ọgaranya ịchọ ka afụ gị anya dịka ụta m onye nke wetara ego ka akpọta mmadụ from ihe m na-aghọta ọnwụ na 10 million ahụ 600,000 naira kpọganwuru mmadụ ọ ga-erukwe mmadụ 7 na 8 keke mmadụ 7 na 8 10 million naira kpọga mmadụ 15 ise mana ihe a kpọgawo mmadụ ise isii effort a chọrọ iji ya akwụghị na afọ stretịrị ihe a chọrọ ime maka ka erie dị mọnụ ịhụrụ ihe o ji dị mkpa na a ga-ahazi ya ahazi so m na-agwa ụmụ Igbo ọ na-akpọ ụlọ alọ ya eji maka ọjọọ ya esa ya aga ọ na-akpọ ụlọ onye a mba chọwanụ ndị otu ya ọ nche nye nkwado ọ ha ndị na-alụ ọga nye ha nkwado nleta ka ha na-eleta in fact ha ga-achị leta ha lakpuo a ga-eleteli ha okay ọ ihe m na-ekwu so onye ayụyọ yọrọ ụmụ Igbo ọsọ onye chi bịa eleta ya na Sokoto prison in need to go through anybody m ga-enye ada Igbo nọmba enyere m onye ọsọ a ga-akpọ ma achị ịbịa ahụ ya achị ịbịa eleta ya and akwụkwọ a na-akpọ onye ahụ ọrụkwa ọsọ weta ya ego eji ehazi nke a mba ịchọzi irukwe ọwụrụ nke onye iberibe and ka anyị mesasa ego na Sokoto prison iruzi kewe ndị wọda ịgawa iti ihe na akpa ị na-eru inye ha 1,000 ha mata na ọ na-eme ọ bụrụ njakịrị ha worship nya ha asị na worship ya ka God ha mezie ya chukwu nga ahụ mezie ya eze nya nte na ebe ahụ mmanụ ma ndị na-ere shuga nke ma ndị na-ere swit ga ama na mmadụ bịara ebe ahụ ọya awa arịrị ọrịa ndị ọya wozu ọsụmzi unu na-ayị unu biko ndị ime ahịa ndị Alaba unu ziga 1,000 people unu ezigakwa ha mmadụ ndị Ladikpọ unu ziga 1,000 people unu ezigakwa ha mmadụ ndị Aspanda unu ziga 1,000 people unu eziga ha mmadụ ha chee na ọnwụ na ụlọ ogologo weekend ọbụla gaa na mmadụ ole wee na plane machine plane anyị wụ ndị ego kwa ha anyị wụ ndị ego ka anyị mebie ka anyị gaji mba ụwa ọnwụ naanị Naịjirịa mba ụwa na anyị kwere ekwe n'ihe onye a na-ekwu otu esi nke ebe m dozi wee were ezi wee kwesị ike warụrụ ala ọrụ n'ala Igbo jide ụmụ anyị gbuo maka ihe ngịrị ụmụ anyị litere kwuo ihe na ihe ibe ha na-ana anyị ma mgbe e bidoro OPC n'obodo a ha gba ma police station ọka nwe ihe ha na-eme
enwebede shi pụtara n'ala Igbo hụ na asị na ndị IPOB na-agba ihe ọkụ. Akparịala m ebe niile, ha rụgide arụrụ ala kọntraktị asị dị kibọ aga gbuo ụmụ anyị na bụrụ pit ebe egbuchicha ozu ụmụaka. Ha ya kpọọ ụmụ anyị wee na soshal midia ha na-epost ya. Na mgbe a na-eme chitatom anyị na-eme nwaanyị chitatom emekwe covid n'ọhịa 3 years enwere ekwu anyị na-eme nwaanyị chitatom ndị pres ekwe ha zuru ike every Monday ị ga ụnọma na chitatom ka nọ ụnọma n'aka na-eme chitatom pres alala ha nweghị ya. Mgbe ndị Igbo nọrọ onwe ha nwunye yoga nne nwunye yoga na-anọ chitatom na aja atụta nwa na Kenya everyday ịhụ channels Arise AIT ha niile na aga na-eji sitatum. Ha ya na-eji sitatum ihe a na-eme na sitatum. Kịta na ha anaghị ejizi ya. Ha anaghị ejizi ihe a na-eme na sitatum. Ndị pres a na-egosisi sitatum. The moment ndị amị bara n'ala Igbo, ndị pres akwụsịzie igosi sitatum. Ọrụzie IPOB this, IPOB that. So, Igbo zuru ezu, ebe ọbụla ọ nọ, ka ọ nọ gaa na-eleta Nnamdi Kanu. Ihe a bụ ozi m. Ọ ya bụ ihe iwe m jizi tinyezi isi na ka e wee blackmail IPOB ejide ụmụ anyị sụ akwụ n'ala Igbo. Madam Pinto Igbo ka ọma gị n'ọnụ maka na ndị otu Amnesty International apụtago maka tọọ ọchịchị na ugbu a si kedu ihe mere na ụmụafọ Biafra karịrị 150 bụkwa ndị egburu n'oge ọchịchị Buhari site n'afọ 2016 ruo afọ 2017 na-enwetabeghị ikpe ziri ezi nyere ndị a n'otu n'otu. Mana enwere otu ihe m chọrọ ejogo ka ihe siri kwuru ugbu a maka na dịka Mazi Nnamdi Kanu pụtarala so ụmụafọ Igbo onye chọrọ ịbịa ịhụ ya bịa hụ m. Ọ dịghị ka maka na n'oge a kpọrọ Mazi Nnamdi Kanu kpọga ya n'ụlọ mkpọrọ dị na Sokoto ọtụtụ ndị kwuru na ha chọrọ ịkpọpụ ya ebe na-enweghị ndị ga-abịa nwụrụ ichecha ka isi aga Sokoto isi na ka ị nọrọkwa ebe nọ. Ọ dịghị ka n'oge na-adịghị anya Sokoto ọnwụ ga-adịzi ka mmadụ chọrọ ịga Oshodi bata. Ọ ya ka anyị na-ekwu nụnụ ị na-aghọta. Ọ ya ka anyị na-ekwu ifu na enwere publication anyị mere anyị jụrụ ndị amị na ndị ebube agụ biko ụmụ anyị ndị ọnụ mere arrest ma ndị ọnụ tọrọ na be ha mere arrest ebe ka ha nọ. Aga n'ụlọ ebe ụmụaka nọ anyị mmadụ n'ụlọ ya ọwụ na ịnwụjere nga enwebeghị echi ndị agha pụtara ji anyị foto nga ha raụndụrụ boys up nga ha na-egiri ọ n'ụlọ ka a na-aga enwere ụmụazị gịnị ka anyị ji enwe ha na asị ha wụ ndị IPOB. So ajụjụ anyị na-ajụzi ụgba na ebe ka ụmụazị ahụ nọ egburu ha egbube na ya ozu ha nọ na nga nye nna ha fair trial. So Igbo bụ Igbo anyị ọtụtụ ihe efula ha n'anyị n'ije a agaghị alazụ ya azụ ịnọ iji kwado na anyị kwetara n'ihe nwa amadi a na-eme maka na ezeri na ebe a gwa anaghị kwenye n'azụ. Biko gawanụ Sokoto prison gaa letewe ihe ekwuru nke bụ na a ga-enwe ike agazie n'ụbọchị maka asụ na ọtrịtrị aga ụbọchị enweta ike ha mee 2020 onye ọbụla nwee ike ịhụ Kwa ụbọchị ha mere na mmadụ ịchị ga ọ naghị egbu oge 20 minutes ma aga mmadụ atọ hụ ya apụta mmadụ atọ ọzọ hụ ya apụta ọ dị egbu oge atọ ọ dịzị ka onye chọrọ ịhụ dọkịnta anyị na-ahịa ọhụụ na consultation ọ ka bụ n'oge ndị Igbo Voice of the People 90.3 FM ka ihe emume a si abịara gị ozi n'ebe a ọ bụrụ na mbanye ịga ozi n'ebe a enwere ike nkeji 30 minutes agaghị ezu m ịgụ ozi niile nọ ebe a. Madam Pinto kedu ka obi dị gị na ya bụ Mazi Nnamdi Kanu? Ọ bụ eziokwu na kemgbe a nọ na-akpọgharị ụlọ ikpe iso na ndị kwu n'ihu nkwa ịghọtago na nke ikpeazụ a ime enwe m ị gwara m na ị ga-agbarịla mbọ ka ị ga hụ ya na ụlọ mkpọrọ dị na Sokoto. Nsikwa gị Madam Pinto ọ bụrụkwa obere ihe kedu ka obi dị gị mgbe ị hụrụ Mazi Nnamdi Kanu ihu n'ihu? Ịma na Mazi Nnamdi Kanu nwoke mara mma okorobịa dị ọcha mana ilezi anya mgbe ọ nọ na DS amaghị m ọchagazi red amaghị m otu ọchaga ọ maziri mma karịa ka obi jụrụ m n'ụgwụ na ọ pụtara n'ụdị ya ọcha ya apụta
ịma na onye a mụọ na-achake achake ya ozugbo anyị batara o buru ụzọ nwa ahụ na lighten up the room ọnọdụ dozie ahụ ọnọdụ ahụ wee mee gịnị nye m afọ maka ụjọ na-atụ m ụbụ kedu ka ọ ya dị m wee sị ya maazị iwe na-amazi mma ọ sị m na ndị Sokoto na-eleta m anya so ọ ya wụ afọ ju m n'owu na ọdụ mma and mgbe ahụ ọ nọ na DSS ọ bịa dịka onye na-aya ahụ ọ na-ata nwere mana kịta odone dọcha ịma na ọ dịka ọ nwere eze mkpawa n'akụkụ kịta ka ile ya anya ya zuo nwa okorobịa mara mma gị hụ mma ya niile ahụ so nke ahụ godu ihe nyere m ezigbo afọ ojuju then m ga-ekenekwa ndị wọda Sokoto very friendly ma ndị uwe ojii n'ebe ahụ ịbịa adịkwa m so na nọtụ Naijiria maka polisi n'ebe ahụ adịkwa ka polisi kedu ka ha dị ị hụ n'ebe gị na ndị polisi ga na-egwu egwu na-akparịta amụ ọchị ijiri chọọ ihe enye gị sị gị were nye gị oche na-eme gị ka iwu mmadụ in fact enwere ofe onye polisi sị m ọya saachị anụ m si agwa ya ga-amata akwa ka ọ were nọ ịma mgbe a na-egbu n'onwe emetụsị aka enwe nwaanyị na-ebe m sị ekekwana nwaanyị ga-emetụ m aka ya sị m na ya wụnụ nwaanyị m si ya mba gaa mata akwa anyị mụọ amụ ọsị m ngwa m gawa iru ebe ahụ asị gị nọdụ n'oche ndị wọda ha na-elede mmadụ anya n'ihu a na-eme ka mmadụ a na-elede ha na-enye ha ego ma ị na-enye ha ego nke a m gaa na ọkwa Kuje prison mgbe na-eji nwanne Nnamdi Kanu ndị ka ndị agburu nwanne agburu kawadị mma nwanne edewe m n'ọchị ị ga-amụ ihe ị ga-eme ịnọdụ ebe ahụ isi nweghị uche ya anyị nweghị sensị ihe ị kwesịrị ime gara ha ebe ahụ ka ọzọ bifo ihe ọnụ jọọ ha abụghị ochie na ọfụrụ ihe a ga-ebogodo ga-ebo ị ga-anọgodo nke na dọtụtụ god na ọwụdị ihe mere ndị bịa prison emechie prison mana Peter obi dị m ụtọ n'ọtụtụ a ọbụla ndị na-ege anyị enweghị ụzọ dị na YouTube achalugo ọkụ agaghị m agụ ezi ndị a niile amaghị m ebe m ga-ebido ndị niile zitere ezi unu emeela amaghị m ebe m ga-ebido na ụtụtụ a mana n'ikpeazụ na anụ n'anya na Mazi Nnamdi Kanu Sadị onye ọbụla chọrọ ịbịa n'oge na-adịghị anya aga m awụchikwe na Sokoto ndị Igbo ife ọ na-akọdo ife a ịghọtago n'oge na-adịghị anya bel gị aga m ya anaghị bel na ogene na-adị Igbo ọ na-eme kedu ihe ọ ịghọtago n'oge na-adịghị anya aga m awụchi na ya bụ ụlọ mkpọrọ nọkwa na Sokoto ịghọtago m gaa hụ Mazi Nnamdi Kanu mbịakwa ebe a mgbe ụnụ ihe o kwuru ụnụ anụgo na ọsọ onye chọrọ ịbịa bịa hụ ya onweghị much protocol m ga-enye gị mpụ ụgbọala nọmba ekwuo ya m ga-eti ikwe n'ihe m ga-ekwu mgbe m ga-ejikwe dị oji ọnụ chọ ha onye ọbụla chọrọ ịga kpọọ onye a iruo na Soko ikwe ya isi a na-abịa ife ata ama m onye ojibu nwụchikwe kọlụ ndị ga-abịa ihe nwana ekwe egwe a na-abịa mgbe ka mma ịga n'ụwa weekend maka ordinary day a na-enwe oge mana weekend from Saturday 8 to mgbe ọ bụrụ o ji sọ gị Saturday and Sunday ọkakwa ndị biznes mma ma ọwụ ndị na-arụ ọrụ bekee mma and ị nwere ike ịnwetakwa flights ọ dịka United Air and kezi enwere 2 air na-aga Sokoto ahụ Aero ahụrụ m mgbe onye wuturu n'ọya Aero nwere ike ịnweta Aero from here to Sokoto ma ọ dị ọkwa ọgalakwa ha ọnụ like that ụmụ ihe 250 ị nwetara 500 ị nwetara to and fro ma ị gbaa ya ị nwetara ya then eze ndị Igbo na Sokoto enwe ihe eze ndị Igbo kwuru which m ga-ama otu m ga-esi ama m otu m ga-esi zie ya bụ ozi ọ sị ka afọ mụọ kọmitii n'ebe a ha nọ ka ha nwee ike inye aka maka ndị na-abịa abịa ọwụ na a ga-enwe ndị taụzi ole na ole a ga-ahazi denwe nọmba ha ị na-abịa sị gị kpọọ nọmba taụzi a ga na-ebute so na enwe ike ịfọm ndị be anyị abịago n'ijedebe ihe onyonyo a gị nwa nenere ihe a kedu ihe iche ikwete na nwaanyị a tinyere nnu na ose na ogiri na yabasị ka ndị mmadụ si ekwu ka ikwete na ihe niile o kwuru ebe a gbam bụ ihe niile nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu gwara ya kedu ihe iche na ihe onyonyo a biko dere ebumnobi gị biko unu echezọkwana ịlaiki ishie ịsọbskraịb
tu ihe onyonyo a ma daalụnụ ndị be anyị ụmụnne m. Nwaada Lọlọ Nneka Chimezie, anyị kenekwara ka isi wee jefu nwanne anyị nwoke. Ndewo, daalụ rinne.